hụnụ ụmụnna dum n'anya. Edere ihe a ihe fọrọ obere ka ọ bụrụ 2000 gara aga. Ma ọ bara anyị uru ugbu a karịa mgbe ọbụla ọzọ. Olee otu anyị ga-esi hụ ụmụnna anyị nọ n'ụwa dum n'anya? Oleekwa otu anyị ga-esi hụ na anyị akwụsịghị ịhụ ha n'anya n'ụwa ịhụnanya? Mgbe e mere anyị baptizim, anyị ghọrọ ndị ama Jehova. Ọṅụ juru anyị obi mgbe ahụ. Nke a amaka. Nke a bụ n'eziokwu. Ndị ama Jehova nwere obi ụtọ na ndụ. N'agbanyeghị mmegide a na-emegide ha, ha dị n'otu n'ụwa niile. N'eziokwu, Jehova anọgidewo na-eme ka ndị amụ ya dịrị n'otu n'ụwa niile, n'agbanyeghị mmegbu na otu esi ekpọ ha asị. Ndị ama Jehova na-eme ihe okwu Chineke kwuru. Ha adịghị eme mkpebi dabere n'echiche nke onwe ha. Ha na-ebu ụzọ eme nnyocha na Baịbụl tupu ha eme mkpebi. Ọ bụ ya mere ọmarịcha abụ anyị a ji na-agba anyị ume, karịsịa n'ụwa nke ekwensu na-achị. Ị dịla njikere? Ehihie n'abalị, ndị iro na-akpagbu, nsogbu zuru m ahụ. Onye ka m ga-aga kọsara? Onye ga-anapụta? Onye ka m ga-akpọku? Onye ga-akasị m obi? Onye ga-abịa nyere m aka? Jehova, ihe m chọrọ, ọ dịbụ ya na-ekpuchite. Jehova, na m na-efe ya, ana m nso n'oge niile, n'agbanyeghị nsogbu. Jehova na-edu. Na-eme ihe okwu Chineke kwuru, gị na Jehova ga-adị na mma.